biko onwe ihe nji wee rịpụtakwa ka nsị arịpụta n'ụbọchị nke taa. Ya bụ ihe echego m ihe uche ya azụ. Ọ dịghị nke a sị na ya bụ ihe dịka anyị na-agharazi anya ka ihe na-ekwu maka ya. Unu n'anya ịfụ na in the whole world gbaa gburugburu onwe ebe anyị amụha ndị Igbo ka ndị Igbo si abịa ebe a ọkwabaghị inyere nwanne fa aka. Onwe eji mara ndị Igbo before ama ya sị ndị na-azụ afịa. Yes, ọ because na anyị na-enyere onwe anyị aka. Ofu onye ọ dịrị mma na average kpọrọkwa onye ọzọ kụziere ahịa ahụ ihe na-eme, ọ mụta ya iduo ya. Ọnya ka eji mara anyị, aji ịgba bọị eji ya mara anyị. Antụ ọnya ka o ji dịka anyị ogbenye ọ na-ebenata na be anyị. Ọnya ka o dịka asị na ogbenye a na-ebenata na be anyị. Yes, we still have poor people, but you cannot compare us with other part of the country. With other regions. Yes, you cannot compare us. Because no matter how poor I dey, I na afụlịrị tararie. Yes, but anya na ifu na ya bụ ife na anyụzi ka ọkụ nye onyugo pịa bụzi nọ na anyụzi ka onyugo patapata. Onye ka nji wee na-akọlụ na government officials, because ihe ọbụla ebe ọbụla unu etizi anya na everything, some of our customs unu ebidogwukwa ime ndị na government. Why can't you guys look into this one too? Because here bụ the main tradition. If you guys really mean well for your masses, for the people you are representing, it should be one of your number one priorities in that House of Assembly. Unu agago wee tinye anya n'ihe gbasara ka ndị Igbo si akwa ozu, which some of us, majority of us, was against it. Kita anụnwa ihe gbasara mmụbọ ya unu efiru na ọka mmanụ create platform ya bụ gị nwa bụ ịgbara bọ ifiru na ịgbara bọ ya ọfụma mana ọ gaghị ekpo edu gị. You can go there and report. You know we have human rights, but human rights help create a ndị Igbo. I'm talking of the whole states in na Igbo. If you guys can create a platform ya bụ give nwa boy ejere boy serve meet you up with the agreement gị na ọ gaghị kwuru mana ọ gaghị show for accusation ịma na email or wee bogi by so doing did not settle you. Go there and report. Let them take it up. It's hard that they create such thing because ndị ọga odogoma na ndị bụ ndị ọga na achọrọzi ka enwe ndị ebunite onye ọbụla na-akpasị so na akpa nke ya a na-eji ihe a wee mara ịbụ ndị Igbo. And some of you will not want, some of you ya jekwa n'isi kpọrọ nwa boy having in mind with full intention that you will never settle that person. Gị na-enye ha deze 6 years agreement ọ na-eru 4 years igbobe ya ede just to find a way ihe eji wee chụpụ nwa boy n'ụlọ. Biko no asịkwa na onye kpara nkụ arụrụ na-akpọ oke na ngwere bịara oriri. The rate of criminality na-eme na Igbo na-asị na bomb police station na-asị ọkwanụ because of unemployment. And ịma na ịbụ ndị Igbo anyị ha adịghị ike ịrụ ọrụ. Onye ọbụla na-achọ ịbụ ọga nke aka ya onye kpata iji eje boy. You don't mind serving, facing hell, but at the end of the day nye anyị something ka anyị wee bụrụ mmadụ. Onye ka ndị Igbo ji arịa ndị Igbo bụ ndị kwetere na they don't like giving fish. Kama kụziere ha ka esi achọta anya bụ azụ. Anyị bụ ndị ofe mmanụ ka ndị abụ ndị ugwu. Ya bụ ife na-eri m nri n'afọ because ana m ihe mgbe m nata youth for some of my youths, some of my mates pụchara ije gba boy ebe ha nata na-aja wetin happen and akọwa not that my God duru fana be for na fe me hofma but on eduro the fe do because of one accusation or the other. Because dro mma biko no gị bụ onye ọga bụ na-eme ife a marakwa na na ebe ahụ ị nọ bụ ọbụghị nwa dobere onwe gị die all from with the help of somebody ka iji wee nọ dị ebe ị nọ. Biko ka anyị na-eme na extend all the little help anyị nwere ike inyere ọ by so dị ife na all this rate of criminality na-eme n'obodo ndị ọzọ anya eme na be anyị. Biko ọ bịara m n'obi nwesị ka m kwuo dịka m si agwa ụnụ ọ ka o si bịa n'oge ka m si ekwu. Yes, onye ka eji kpọọ m nwa afọ ka o si bịa n'obi nkwupụ ihe a bụ ihe eji mara anyị bụ ndị Igbo. Ihe eji ike asị na obodo mekete lee ihe ha ji wee dị ebube ewere ha wee kpọọ ntụ. Biko na ukwu na ka ndị mbachi ya ọchị. Biko nụ ka anyị continue on like that. Ịma na ihe akpọ nwa boy kpọrọ nwa ya amụ ọrụ ọ kpọrọ onye ya na-akwụ ụgwọ ọnwa is better than when I sign an agreement no boy. That means the person has voluntarily submit himself to serve you despite whatever, but hoping that at the end of the day nye something eji wee bụrụ mmadụ. Mgbe ịbazi gbabi ya aka kpọ na ya ọnya bụ na ụfọdụ eche n'ihu chi azụ mgbe ahụ ịkpọrọ mgbe ọ dị na nwata ịkpọ na use everything in him ọ dịgo old nobody can be able to take him again. Ịkpọ na village, what do you expect that person to do other than becoming a bad guy in the society? Because ya ka nsị ka ngwa ụlọ dịka nsị ekwu gọọmenti unye nebe anya ya bụ ife because as na ụkpanụ kpoko gburu ntị chiri agbaghị ụzọ obodo mgba ọ naghị echi because ndị ọ ga-ekwurogo ntutu taa na ebe a ha nọ na onwe nata onye esi n'aka ha wee bụrụ mmadụ. But ụnụ bụ ndị gọọmenti ndị anyị voturu na-represent anyị
bụ ndị ya nụrụ anyị ọgụ. Ọ bụghị ịgba mbọ na-agbatụ ka esi akwa ozu na-ekwu ka na-emezisi ihe omenala na-asa anyị n'ụmụ nwoke na ọga na parents ya na-eke akụnụba na-eke ya ụmụ nwaanyị. Den ụmụ nwoke bụ ndị bụ isi na-egbu ogidi a na-ata ahụfụ atacha ahụfụ atara n'aha n'iyi. Ọ ka nsị ka m bịa ya ụnụ ọ dịkwa ụnụ mma izinọ na ihe m kwuru otu uche nka m kwuru. Thank God for my life. Aga m ya dịrị ụnụ mma. Yakwanurolu Chineke yakwanurolu yakwanurolu ọneze yakwanurolu yakwanurolu ndị Igbo yakwanurolu yakwanurolu